N'ụbọchị tata bụ eke, asị m ka Chieke ketara anyị ihe ọma, na-agbakọ ndị anjelu nke Chukwu na mmụọ niile na-eri oke na eke si ụnụ gbanata n'ụbọchị taa bịa kwudoro anyị n'ihe niile anyị na-eme n'ụbọchị taa. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. N'ihu obi EZE-ANA Ugochi tubelu oraifite ka anyị bịa n'ụbọchị taa, dịka m kweburu na nkwa na mbụ na m ewetara gị update ihe gbasara anyanwụ obi, kọwakwaziere gị ihe ị kwesịrị ịma, maka na sinsi a consecratechara obi ya na 1st of January 2022 enwebara m ohere ịbịa kọwapụtara ọtụtụ ihe gbasara obi n'ala Igbo dịka m si wee kwe na nkwa bifo emepe ya. Ọ bụrụ na ị na-anya, anyị nwere many monument. Ihe anyị na-afụ kịta bụ my ancestral names. My late father afọ ya bụ Enyi-Obi bụ nwa Enwena bụ nwa Nwefo bụ nwa Ejiofor-Ishi bụ nwa EZE-ANA bụ nwa Ikeri. Ịgụzie etu anyị afụ nọ my ancestral history to the 5th generation. Yes, ọnya bụ update ka anyị na-eweta gbasara obi. Ị na-anya, ị nwere ike isi kere ịkpatara obi ji nwee ọpụpụ dị iche iche karịa normal room. Normal room ama abụrata obi, maka na obi nwere ihe eji mara ya. Nke mbụ ihe aghọta na obi na-enwerịrị in and exit. You can see it now, in. You can see the exit. Nke a bụ exit. Ị na-anya azụ ya afọ exit. Ihe niile a nwere ihe ọ pụtara. Ịfụsịrị ya, ụmụ ụlọ adịsị ebe a bụ ihe eji mara obi. Eji mara obi, ọhịa eji mara obi dịgasị ihe ndị a. Ịnezi anya efu ya, ya mkpu na-adị n'obi. Ọ na-asa abụ asị dịka ebe nnọrọ ana. Ọ na-asa abụ dịka ebe nnọrọ ana na obi. So we are buying their side, this one. So ị na-anya, ọ na-anya bụ ebe ndị mmadụ kpatara n'obi na anụ ala ya. So ọpụpụ na mbata, ihe gbasara mmụọ n'ọdịnala Igbo na-enwerịrị ọpụpụ na mbata, ebe mmụọ si abụ na ebe mmụọ si abata. Ilezi anya, eji mara obi n'ala Igbo. Ihe a ị afụzi ihe eji mara ndị ichie. Mma akọwata ụfọdụ ihe dị n'ime ebe a ka ị wee nwee ike wee ghọta ya nke ọma. Nke ọ bara uru ịgwazigo nkwụ ọkụ hot. Nke a bụ ihe a bụ nnukwu simbụl maka ndị chiri nze ana na eze ọzọ EZE-ANA. Onye ka a na-agbọ ihe anyị fụrụ kịta. Ị na-enye anyị ya afụrụ ngasịrị ihe aka abụsịrị aka abụ na ya. Ihe aka abụrụ abụọ na nkịtị, a na-akpọ ya ụmụ ụkwụ. Ụmụ ọkụ nwafịa. Ihe niile abụ ndị anjelu nke Chukwu, ndị na-arụ ọrụ n'obi, the sense, ndị na-ejere akụta ihe ọma dị iche iche, na-ewebata ihe ọma dị iche iche. Ịghọtara ya? Nke ndị a ya afụ ebe a bụ ụfọdụ ndị na-abịa n'obi na-edebegasị ya. Ụfọdụ nwere ike ịbụ ndị yọrọ ayịyọ dị aṅa dọwa ego. Then nke a bụ ọfọ. Nke a bụ ọfọ ka ọ bụ ọfọ EZE-ANA. Ọfọ ejichi EZE-ANA. Ọfọ abụ ọfọ eji agwa ana okwu. A na-egbusa nke ọbara na-achọ igbu anụ n'obi, maọbụ na EZE-ANA chọrọ ịbịa gwa ana okwu. Nke a bụ ezumezu
ndị ichie ị na-anya na ha ya pụta kabi n'aka bụrụ ya ọwụfo ihe niile a reprezentịrị ndị ichie nwoke na ndị ichie nwaanyị. Nke a nọ n'akụkụ ya bụ ikenga ndị ichie na-awụ the powerhouse of the ndị ichie. Nke a bụ ọfọ emere gịnị ka adị egbusi ọbara. Ọfọ abụọ ọfọ na onwere onye mmejọrọ. ọfọ ogu eji atụdo ogu na aka m dịkwa ọcha. Ọfọ Eze-Ana ka ọwụ. Then nke anyị maragoro ihe nke a bụ wedo. Nke a bụ isens. Anyị nwere ụdị isens iche. Anyị nwere good luck isens. Anyị nwere 999. Anyị nwere guardian of angels. Anyị nwere common. Nke a bụzi ọkwa nzu. Ịma ihe nzu. Nke a bụ edo. Edo bụ ka o doro anyị uhie. Anyị nwekwaziri kandụl eji amụnye ihe. Ndị mụnyere ndị anjelu nke Chukwu, ndị na-ejejere abata dịka nsi wee gwa gị na ndị ichie n'ọha bụ ndị ụka kpọrọ the sense. So ọ bụrụ na n'ezumezu ndị ichie ihe enwe etu a ọpụpụ na mbata dịka nsi wee kọwa na ihe eji ama obi. Then na obi nwere ihe ndị ọzọ ị kwesịrị iji wee mara obi. Nke mbụ, obi a consecrated etu a nwaanyị nọ na nsọ adịghị abata n'ime ya maka na edoghị ya asọ. Ihe ọ nwere ike ime ọ bụrụ na ọ chọrọ ịkpọ onye nọ n'ime obi a, ihe ọ ga-eme ọ nọ na outside mee sign onye ọ chọrọ ịkpọ apụta ozie ya ozi. Mana ọ bụrụ na nwaanyị a nọ na nsọ ọ dị free. So nke ọzọzi nwere ike ịmazi iwu na ya bụ ebe a bụ oche Eze-Ana Ugochi tubelu oraifite. Nke a akwụkwọ adị ebe a bụ akpụkpọ ebunu. Ebunu agbara akwụkwọ ụbọchị ederiketiri obi a. Oche as you can see iwu maka Eze-Ana Ugochi tubelu oraifite Ogbuefi. Ilezi anya n'akụkụ ebe ị ga-afụ nkucha Eze-Ana Ugochi tubelu oraifite. Nke ọzọ adịkwu n'azụ ya ịmaragoro ihe ọ na-akpụkpọ efi. Akpụkpọ efi egbukwara ụbọchị ederiketiri obi a. So na obi iwu nnukwute ihe n'ala Igbo. Gịnị iwu obi? Obi bụ ebe ezumike ndị anjelu nke Chukwu, ebe a na-akpa maka ọdịmma ezinụlọ ma ọ bụ ngwuru ọbụla wee nye ma ndị dị ndụ ma ndị ichie. Obi wee ebe ọ na-abụ ndị nze na-anọ. Ọ bụrụ mgbe gboo bifo echie gị ọzọ ị ga-alụrịrị obi. Yes, all one of the criteria bifo echie gị ọzọ na ị ga-enwe obi, maka na ị ma bụ onye ichie mana ị ghara inye ndị ichie ọnọdụ na be gị. Mana duto na ihe enwezighị ihe si wee dịbazie ọtụtụ ndị mmadụ ihe adịcha ọzọ etu kwesịrị ịdị ewere na-ewesịnatazi ụfọdụ ihe gbasara ichi ọzọ. Mgbe gboo ị ga-enwe obi. Ọ bụrụ na ị ruru obi na be gị ma na ịma bụ onye ichie, because n'ebe a ka ndị ichie na-enwe nzukọ. Ma ndị ichie afụrụ anya bụ ndị dị ndụ na ndị ichie ndị afụrụ anya. So n'ebe ezumezu ha ihe eji arụ ya bụ mgbe gboo bụ na ndị anjelu nke Chukwu bụ ndị ichie ha na-agagharị mgbe ụfọdụ ha bịa nọrọ ala n'obi wee kpaa nkata kpaa maka ọdịmma ngwuru na ndị hibere ya obi. Bịa na ngwanụ ndị anjelu nke Chukwu mmụọ nwere ike ịda agagharị hapụta ha nọrọ ebe a zuo ike wee tụọ alụ wee gabakwa wee na-erotara gị akụkọ akọrọ na akwụkwọ ndị ụka ọbịa ebe Abraham nọ n'ihu bie wee netie anya fụ ndị anjelu nke Chukwu mmadụ na-abụ ka ha na-aga. O wee sị ngwa bịa na be m ka unu bịa zuru ike. Mana nyanwa amaghị na ndị a bụ ndị anjelu nke Chukwu. Mgbe ha bịazuru izu ike na bie, o wee kpọọ nwunye ya bụ Sera si ya kutere ha mmiri, onyecha ha mmiri. Ha wee na-asị Abraham na o mere nke ọma wee nabata ha wee nye ha ebe ezumike maka ihe a na ha ga-emeri ya ọgọ. Wee sị ya na etu by this time na-esie ya na nwunye ya bụ Sara ga-atụ ime mụọ nwa. Nwunye ya bụ Sara doto na ọ dị afụzi nsị ya
according to akwụkwọ ndị ụka bịa n'orugo 80 years wee mụwa amụsị ka ego esi wee dị possible. So ihe nchọrọ ịkọwara gị bụ na mgbe ọbụla ihe ọbụla ị na-eme wee mee conducive ma ọ bụ attract ya forces of nature ọ na ezumezu ndị ichie na be gị, be rest assured na onwe blessings yenu. Ịghọtara ya? Ihe niile ya na-arụ na ndị mmadụ na-eseti ezumezu mmụọ ha bụ ka e nwee conducive place ụmụ mmụọ na-abịa na-anọgharị, and be sure na mgbe ọnwa na ha na-anọgharị ụdị ebe dị etu a na o nwere ngọzi sienu. So ọnya ka eji alụ obi. So ka ịghọta ịbatara obi ji wee bido na mbụ. So daalụkwanụ. Ihe ndị a na ihe ndị ọzọ bụ ihe ndị ị ga-ama taa n'ụbọchị taa dịka m kwere na nkwa. Ya gazie. Ya Ogbuefi EZE-ANA, ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ekenere ngiri nne na palasị gị ka anyị nọ ya. Mgbe na-ekene gị na-enye gị nnukwu ekene ka anyị si wee bịa na palasị gị a. So wee na-ajụ gị oke gị nwa nwee palasị niile a. Ebe a bụ obi Ogbuefi EZE-ANA Ugochi tubelu n'Oraifite. Alright, na-emeri nne ekenere gị nnukwu ekene. Ọkwa nnukwu obi ka ị na ya. Kedụkwanụ ụlọ obi abalị na-ajụ gị na Daalụ maka ajụjụ. Ekele gị onye nta akụkọ gị na onye otu ndị bịara n'ụbọchị taa ka ụlọ gba ama ajụjụ ọnụ anyị na ụlọ kparịta ụka. Nke mbụ bụgoro na obi bara nnukwute uru n'ala Igbo. Mgbe gboo obi na-adịba n'ilo, a na-efi ofe eme road na-ezi ọ dị n'ilo, ọ dị adị n'ime ngwu etu a ka si wee dị n'ime ngwu elu bụ anọ ọsa. Mana kịta because of security challenges a na-enwezi kịta, onye bataziri ụfọdụ ji aja alụbatazie n'ime ngwu, mana alụbatagoro n'ime ngwu na a na-egbochi ihe enyekwa ya enough ọpụpụ na mbata ebe ụmụ mmụọ si abata na ndị ụmụ mmụọ si abata ka ha na-eji ikuku eje. So ọnya bụ ihe etu obi si wee daalụ. Okay, na-emeri nne. Like nke anyị nọ na anyị bịara na palasị gị, adị m very very happy to ịfụ idere palasị a na obi gị a. So ana m ekele gị nne. Etu kelukwanụ ndị a na-ada akọkpọsị obi fa, kere ife enwere ike ịgwafa. Detino bụ na onwe onye Igbo ọbụla jee tikpo obi nna nna ya lụrụ maọbụ nna nna ya lụrụ, onye na-eto abụ ndị mkpọrọ ndị onye riri eri. Ọ dị ndị aka m ji na-eriri ha front and back, maka n'ihi na ọ mara uru ya ma obi bara. Ndị be anyị bikọs ụgwụrụ nọ ndị ọcha ndị anyarị ha na-ede anya, o nwere ihe a na-akpọ monument, enwere ma museum. Ọtụtụ ndị be anyị ndị mmadụ na-esi ebe dị iche iche ka ejefu the oldest museum, ka ejefu the monuments and rest of them. So ihe dịka obi bụ ihe legacy mmadụ kwesịrị ime emulet mgbe chekwaba ya dị na ugwu nne ya. Ya bụ obi ị na-afụ bụ onye ọbụla toliterenụ, ọbụna eriri eri n'otu ụdị na ọ na-eje ụka, o wee je kwatuo obi ndị nna nna ya wubere. Nke bụ eziokwu gaa na ezinụlọ dị iche iche ndị kwaturu obi ka ịfụ ka isi n'ọnụ na-adị ha. Maka na nke mbụgoro bụ na ọ bụrụ gara na ịkwatuo ebe ezumezu ndị ichie, ebe ụmụ mmụọ na-anọ atụ alụ etu Chidimma ga-esi wee dị na ugwu, kedu ka ọ si dị ka ngwuru ya dị? Ngwuru ahụ agarata n'ilu ebe ọ bụ na eji akwatuo ụlọ nkefa, nwanne anyị akwatu nke onye ọbụla. Ngwuru ọbụla ji kwaturu obi na-enwe ngwuru ahụ anya, ihe mgbu na-ebido. Maka na nke mbụ gwụrụ bụ na ọ bụrụ na onye na-edo akwaturu obi, ọ bụrụ na ọ mmadụ benefit na ihe obi anwa nọrụ dị, ọmalụ na obi a na-esi ka ije kwatuo ya bụ na o nwere ụmụ mmụọ dị iche iche ndị na-abịawa, ma ndị nna nna na-abịa na-anọwa nzukọ na ngwuru a na obi ha. Mgbe iji kwatuo ụlọ ha, ihe ọ pụtara dị nyere ha any space
nwere ozi ebe ọbụla ọnọdụ ọbụla i nyere ha na ya bụ mana echefukwara na ndị nna nna anyị na-ekwu maka ndị wuruwuru a bụ ha nwa bụ ndị gbara mbọ wee zụta ana mgbe ugbo o wee sizi aka fere aka wee gụzie ndị nọkịta ndị ofeke a wee sị ka enyekwata obi a ịghọ mmadụ ijide ya ihe legasi nna ya bido wee kpọọ ya na anyị nke bụ eziokwu na ndị niile gbagoro mbọ wee kwatuo legasi nna ha kwụkwara nke bụ eziokwu na nna awa we never be happy with those children. O nwere one family mma ka anyị na-agba family ọ bụrụ na ihe bụ problem ha nwere na be ha bụ na o nwere obi nnukwu nnafa mụtara great grandfather yes lụrụ wee kwatu obi a ndị ichie nọ na ngwuru a wee sị na ya sị na ọ ga-asị na ha kwaturu obi a na onwere onye ọbụla dị na fa na ha akwatugo ihe niile ọma niile kwesịrị ịbịara ha na ndụ a na ọ ga na ha kwaturu obi a na-etu a ha si wee kwatu agamnihu ha na ihe ha niile ha mekọta na-agbasi mbọ ka adị mma chaa na ma nwoke ma nwaanyị onye ọbụla nọ n'isi tinye na ha na-ego mgbe gbapụta ya n'aka nakwana ngwuru akwụkwọ ngwuru ebe mebiri ihe ọdịnala edebe adịwazi kiri ihe ọdịnala ede emebiri ọfọ ọ na-abụ ndị mebiri obi ya ha bụ ọfọ ndị mebiri obi iwu na ha ji akpọta ofu ofeke ya bịa rụọ ọrụ ezinụlọ o wee tiri ogwu igbuo n'ala tirizi obi a dewe n'ala a na-ekwuzi ọ na-abụ onye a na-agba ọke na gị ọ na-achụ oke mgbe a kwaturu obi ha mebiere ọfọ maka na ndị awa ndị obi kwaturu obi ihe ọ pụtara ha enwero respect ha nwere maka ihe ndị Igbo debere so na ma ọfọ ma ntamimoroko niile wee ya so mgbe ha mechara onye neto famili a wee mgbu ebido mgbe ha metasị wee sị mba ihe a na-eme na akebe wee jeje jụba ese wee sị akwa n'ụkwọ na obi ha kwaturu wee ma ọtọrọ wee nye ihe ọdịnala dị na ngwurube nna ha na ihe mbụ na mba ha ya ekwuzo n'ogologo na ha na-ebuchi ya nwoke wee stọọ wachi ọfọ na ihe ọdịnala dị na ngwurube nna ya ma ọ bụrụ na emere etu a na ndị ichie nọ na ngwuru a sịrị na etu a ha si kwatu nke fara etu a ka anyị si wee kwatu nke ha nke bụ eziokwu na ihe a bịara na be ya emesịa tii na ndị famili a bịa ruchi obi a ọnya akwụkwọ na ife bata akwara ya nwere so onwe famili ọbụla kwaturu obi n'ala Igbo ana m agwa nke bụ eziokwu na ezu asụsụ bụ kaba na-arụ ka ụnụ gbuchie ya obi kaba na-arụ ka unu nwee ụbọchị unu ji ịrụta ancestral day ọ bụrụ sọ obi maka na obi anyị na-agba ụgwụ obi ezumezu ndị ichie forefathers ndị ichie nwoke na ndị ichie nwaanyị ka a kpọkọtara ọnụ wee nye ha ọnọdụ dị afọ na obi Eze-Ana bụ every December now na anyị na-ewepụta ụbọchị anyị ji akpọ ya kpọrọ ancestral day yes ancestral day ụbọchị anyị ji elota ndị were ọjị wee gụọrụ ndị ichie ndị tọrọ nta na ngwurube nna ha gụọrụ ha ọjị wee kelee ha si ha deme maka na enyi agwa onye Igbo ọbụla bụ ndị kwaturu obi na ọgwụ onwe ihe gbasara onwe ha dị agamnihu ezinụlọ ha ga-akwaturu obi na ọ bụrụ na ị kụziri ọrụ ụmụ gị uru ọ bara icheta ndị nna nna ndị tọrọ nta na ngwurube nna gị nke bụ eziokwu bụ na in the next 200 years mụ na gị abụrụ ancestor by then ọ bụrụ na ịkụziri ọrụ ụmụazị uru ọ bara ilota ndị nna nna tọrọ nta na mụ na gị abụrụgo ancestor mgbe anwa ndị anwa ezukwa ama enye respect mana ebido kịta anyị dị ndụ wee kwụwara ụmụazị uru ọ bara na-aga ewepụta otu ụbọchị ha ji agụdoro ndị ichie na ndị tọrọ nta na ngwuru a wee sị ha demede etu adị ụka ọbịa ji wee nwee November 1 ụbọchị ha ji elota ndị nsọ nke ha akpọrọ ọsens ana m agwa ezinụlọ ọbụla unu nwee ụbọchị unu ji agụdoro ndị ichie na ngwurube nọ ka Chidimma wee okay demeri nne o dem ị na-akọwara anyị datị na nru obi bara buru ibu ana m n'ọnya ka ị kọwasịrị ihe a so onye adara afụ ụzọ o kwesịrị ka ọ n'ife ọ na-anụgo ihe okwu gbasara ihe gbasara obi ebetu o nwere ihe ọzọ m chọrọ ịjụkwa gị ihe m chọrọ ịjụkwa gị abụrụ ihe ọzọ keru ka a na-asị na mmadụ na-enwe kọl keru ka isinya keru maka mfọ na nwere kọl kedu ka isi wee nwee kọl na-edere ọnọdụ nke pụrụ iche taa
ka anyị bata na palas gị etu a wee dị etu a. Daalụ. Ihe bụ isiokwu na nke mbụrụ bụ na onye ọbụla nwere ọgbụgbọ oku nwere ihe dị iche, ihe ọ ga na-afụ. Ọ dịghị anọkọta bido mmadụ enwe ọgbụgbọ oku, ọ na-awụbido na nwa onye ahụ nwere ike nwee something dị special ọ na-ada afụba, ma ọ bụ aịza na onye ahụ nwere ike ọ bụrụ onye na-anụ anụ agbọrọ clairvoyance, ma ọ bụ onye na-afụ afụ. Clairvoyance nwere onye na-afụ afụ, ma ọ clairvoyance onye na-anụ anụ na, ma ọ bụ onye na-abịa alụwa nlọ ọrụ eme. O nwere ndị bụ na o nwere ike ọ sị na o nwere ihe eme na ngwuru a, ma na mmadụ anwụ na ngwuru a mmadụ anwụ. So ụdị ndị na-eto a nwere ụdị onyinye na-eto a nwere ike o tolite, o nwekwara ike ijegoro na afaje jụọ ese asị gị na o nwere onyinye ya dị iche. So mana ihe ụdị dị ya bụ na mgbe a na-agwa nne na nna si ala, ọ bụrụ na ịmụta nwa kaba arụ marụ nwa ịmụta, marụ the strength ma the weakness. Now ọ bụrụ na ịmụta nwa kaba arụ at a certain stage, gbaa afa n'isi each and every one of them, malụ ebe onyinye amara onye si. Ọ bụrụ na ọ bụ nwa gị iwu onye akpọrọ ọrụ, ịkaba arụ kwadorie, ma ọ bụ ndị bụ dada, ma ọ bụ ndị bụ ejima, and so on and so forth. Ịkaba arụ nye nwatakịrị anwa nkwado ka ya na ezumezu mmụọ ndị ya na ha so ebe ụwa ka ha wee kwudo. Mana abịa maka ịma onye akpọrọ ọrụ, ọ site n'afa ka mmadụ ga-esi ma na akpọrọ ya ọrụ. Eziokwu na o nwere little size onye a ga na-afụ, mana enwere ike ọ bụrụ na onye na-edu ka onye riri eri, mana ezinụlọ ya nwere ike ma ha epe na ezigbo attention ihe gbasara those signs. Mana ịma ya ọfụma bụ na onye ọbụla onye akpọrọ ọrụ, ọ ga-abụ ụgwọ na ijere ekpere, onye ọbụla wee called one fụ anaghị, ọ ya ekwuriri okwu wee lọtara gị n'iwe onye agbọrọ ọkpụ oku, weda ma ọ bụ usoro dibịa ma ọ bụ usoro ndị ụka. So na-afa ma ọ bụ na-ejesiri onye nwere ọkpụ oku na asịrị ministri, o wee gwa na-awụkpọrọ gị ọrụ. So na ọ ga-abụrịrị na data akara ga-adịrịrị, then onye nwe onye ọ dịziere ịma maka ya ekwupụta ya ka mma n'ezinụlọ be Jesi. Then na nke a kpọpụtara ụmụ ya jaizi onye mụtara ụmụ okorobịa Josef ma David nnafa, ewee sị na onye anwụ abịa wee sị ha kelee maka ụmụ ya. Nwoke a wee kpọpụtacha ụmụ ya niile, oderecha ụmụ ya niile si ya na ọ bụrụ ọnwụ ya ka na-ekwu na o nwere nwa ya nwere anọghị ntị. O wee sị ya na ya olesi na onwesi nọ nke oberezi, nke obere nwa na-eji elekọtara ya atụrụ David, ọsị je kpọọ nke ahụ. Wee sị ya na o jere ịchịkọta anụmanụ, ọsị je kpọọ ya. Ozugbo ahụ agbọziri ọfụ ala, maka n'ihi na onye anwụ ahụ onye akpọrọ ọrụ, ọfụ ha na onye yọngụ onye akpọrọ ọrụ. Dan ihe na-abụghị ọgwụ agwaghị n'ọkwa onye ahụ onye a na-ekwu, asị akwụkwọ ndokọ ọbịa wee kwuo sị wee tee ya mmanụ. Bido n'ụbọchị a David wee bụrụ n'obere nwatakịrị, bụrụ onye ama ma n'ụlọ ọkpụ oku. So na nke mbụ bụ na ọ ga-abụrịrị onye agboro oku ga-achọpụtakwa onye agboro oku, were ma onye agboro oku ọ na ụlọ usoro dibịa ma ọ na ụlọ usoro ndị ụka, mana onye agboro oku ga-afụkwa onye agboro oku si, maka na o nwere ihe ọ ya afụ n'ebe onye a, were ma ọ nọ ya na ntị ma ọ fụrụ n'anya ma ọ bụ na ọ gwụrụ ya n'afa. Daalụ. Okay, na-emeri nne o ntu a isi wee kọwara m ihe a na ọha na eze nụkwa. Adị m very happy. Ya ị na-akọwa dati na onye ọbụla nwere kọl kwesịrị ịda afụ na mmụọ na-afụ na mmadụ. Ya nke bụ eziokwu na onye nwere kọl, ọ bụrụ na ọ dị afụ afụ ọ ga na-anụ anụ. Ọ bụrụ na maka na ọ efu afụ anwa na ịnụ anụ anwa ka ọ ga-ejiwe ike na-eme understand. Ma ọ ndị nwere ya na-akpọ intuition, o nwere ndị a na-agwa okwu n'ime onwe ha. So ọ dị na-eto agwa ya, ọ bụrụ onye ọgwụgwọ mkpụrụ afịa a na-agwazie na-eto akosidi na-eto akosidi. Ndị na-afọ na asibishọn ọ na-egosipụ asibụ n'ihe onyonyo telivishọn. So na onyinye amara na-adị kọmọn na ndị akpọrọ ọrụ, especially ndị akpọrọ ọrụ n'ụdị ịgba afa. E nwekwara ndị akpọrọ ọrụ n'ụdị dị iche iche, maka na ndị akpọrọ ọrụ dị iche iche, o nwere ndị akpọrọ ọrụ n'ụdị iche iche.
onwe ndị akpọrọ ọrụ nwa mmadụ niile ka akpọrọ ọrụ ịgba afa ma ọ bụ ịfụ ụzọ. Onwe ndị akpọrọ ọrụ mana ọrụ akpọrọ ha awụ ime mebi kanselị mana ha dị afọ ụzọ. So akpọrọ ọrụ mana ọrụ n'ụzọ dị iche iche mana afa ga-eretiri daalụ. Okay. So before enweta palace ga na kelu ka ma enwere ike isi wee locate gị? Nke bụ eziokwu na onye na-abịa na Oraifite onye ahụ ebe ọ bụrụ onye si na onye aloketi Jizọs bus stop dị na Oraifite na Anambra steeti. Onye arụ ha na Jizọs bus stop onye ọbụla bụ onye obodo ọ fụrụ ebe ahụ ọ bịa na Naịjirịa nke Ogbuefi EZE-ANA Ugochi tubelu adị very popular ndị anyị depụta road mana onye arụ na Jizọs bus stop na ọ ga-afụ na junction dị ebe ahụ. O nwere ụzọ ga left nwee nke ga right nwee nke ga straight chi nke ga right. The third compound bụ nke Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bọhol dị n'ihu ya obere gate etibara ya bụ compound edekwara ya Ugochi tubelu. So ọ bụrụ ihe dị ịtụ atụ ebe ọ bụrụ onye chi na Okay, begi dochiri ụzọ ọ dị n'express road. Alright. Ndị Igbo ekele na m ụlọ kelekwazi ndị taa ọbịa n'ụlọ ya anyị n'ụbọchị taa a sị nke ọmaka mere ụlọ asị na ọma dị n'elu ya dara anyị na asị na anyị ga-adị ka echi n'echi adị agwụ agwụ asị na onye chụwa anyị na ọ ga-adagide n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'ahịa abịa. Daalụ ọmaka mere ụlọ daalụ ọ na-agbalị ka nnọọ. Anyị ekelere ụmụ gị n'ọrụ otu ndị onyonyo. Thank you very much. Ya gaziere ọnụ. Daalụ. Ya. Okay. Daalụ.